Ndịsọmụ unu asala chi gerenụ n'akwụkwọ akụkọ nke tata bụ Mọnde ahịa nkwọ abalị 24 nke ọnwa 11 afọ 2025. Enweghị nchekwa, steeti Bauchi emechiela ụlọ akwụkwọ niile nọ na steeti ahụ bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị APC akụsuola Peter Obi maka ịkatọ mkpọrọ atụrụ Nnamdi Kanu. Ụlọ ọrụ ọkụ latrik EEDC akọwala ya dịka ụgha lekpo ọkụ. N'okwu ahụ ọchịchị steeti Imo kwuru site n'ọnụ Declan Emelụmba bụ onye kọmishọna okwu mgbasa ozi dị n'aka, bụ nke na-ekwu na EEDC na-agbanyụcha ọkụ niile nwere na steeti Imo n'ihi nghọtahie ya na ọchịchị steeti Imo nwere. Ndị uwe ojii na Borno ugbu a na-agbakiri ala ịchọta ụmụaka ụmụ nwaanyị 13 ndị na-eyi ndụ egwu Boko Haram na Iswapụ tọrọ n'ubi ha, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ndị ụka ahụ dị 38 atọrọ na steeti Kwara alọtala. Enweghị nchekwa, ndị ndọrọndọrọ ọchịchị bụ ha na-akwado ndị obu egbe bandit iji kụsaa ọchịchị Tinubu ka Ọjị Ụzọ Kalụ kwuru, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. Na akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị Tinubu enyela iwu napụ ndị ọgaranya ndị uwe ojii na-eche ha, ma nyekwa iwu ka e wee ndị uwe ojii dị 30,000 n'ọrụ uwe ojii ọsịsọ. Ndị obu egbe bandit egbuola ndị uwe ojii mmadụ 5, merụọ ndị uwe ojii mmadụ 2 ahụ na Bauchi, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. Ọ dị mma, Bauchi ekporola ọkụ kamgbe 2 days now. In the last 24 hours, all Bauchi now. Ka ihe niile bidogezi na-eme now Bauchi. From Kebbi to Niger to Nasarawa to Bauchi. Circulating around the northern states. Banditry, Boko Haramism, Iswapism, Lakaruarism. Yet the government is overwhelmed. The government is overwhelmed by the insecurity ravaging enough. When the government is so weak, so confused, so unintelligent on how to tackle the insecurity in the north. But I tell you, they know what they are doing. All the schools in Bauchi closed down. Police is killed, kidnapping, Bobo Tibo and other things. You know, it's a shame of a nation. Ademadika ka hụ na-ewu ụlọ ọrụ latrik EEDC ekwuole na onye kọmishọna okwu mgbasa ozi dị n'aka na steeti Imo bụ Emelụmba tụrụ ụwa n'ihe gbasara ebubo o boro na EEDC chọrọ iwere blackout menyụọ ndị Imo anya because na ha na gọọmenti nwege issue. Of course, unu nọ nga mgbe anyị kwuru ihe that na Imo State government with the help of the security agents invaded the power station nọ n'Egbu, jiri aka ha akwụpụshi fuse na achị ha gbanyụ ọkụ ka ndị ụra achị gịnị rụọ ọrụ. You know, EEDC achị ha unu chọrọ gbanyụ ọkụ, you will pay us for lose of revenue. Unu ga-akwụ anyị ụgwọ because ọwụ sọsọ ndị ụra achị ahụ wu ndị ọkụ ha gara dị. Enwere ndị ọzọ n'idiri ọkụ, onwe company n'ebe ahụ ma factory n'ebe ahụ na-asịrị unu gbanyụgala ndị ụra achị ọkụ, then ye ma affect another company because na unu wu ndị ụra achị electricity whatever. Amami na aghọta. So gọọmenti Igbo steeti ejiri aka ha jee by force jee kwụfụ dị ọkụ. So kamgbe ahụ war of words. Problem Imo State government nwere wụ they don't believe in dialogue. They believe they are in government, therefore they must do what they must do. That is a very poor mentality of leadership. I'm telling you. But here, you are an enemy. When you are in leadership position, you are a servant. You are not a master. But tell them now. Inciting. I was inciting. Enemy of the state. Treason. Mba America akatọọla ntọrọ ụmụ akwụkwọ na Niger nakwa Kebbi kpoku ikpe ziri ezi, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ.
Mba Amerika akatọọla ntọrọ atọrọ ụmụ akwụkwọ na steeti Niger nakwa Kebbi oku ikpe ziri ezi bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị Atiku ga-agbara akwụkwọ membership kaadị otu pati ADC na wọdụ ya na steeti Adamawa taa. Ebubo na ọchịchị steeti Kaduna na-akwụ ndị banditi maọbụ kwụrụ ndị banditi otu ijeri naira 1 bilion. Ọchịchị steeti ahụ enyela El-Rufai aka chịbụrụ steeti ahụ otu izu ụka ịbịa kọwaa okwu a o kwuru ma wepụta ihe ịgbama evidence. Onye isi ndị uwe ojii na steeti Anambra enyela iwu ka e nwee nchekwa tara ọchịchị gburugburu ụlọ ụka nakwa ụlọ akwụkwọ nọ na steeti ahụ bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ihe karịrị puku mmadụ 30 ka e gburu n'ihi ọchịchọ Nnamdi Kanu na-achọ Biafra ka ọ ji ụzọ Kalu kwuru. Oyedepo agwala ndị ụka Kraịst bilie o tupu ogbugba na-egbu ndị ụka Kraịst aghọọ ihe agaghị emetenwuzi ọzọ dịka o kwupụtara ekpere abalị 7 bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation. N'akwụkwọ akụkọ Dosode ka anyị hụrụ akụkọ sịrị Populio nke 14 akpọọla oku ka a tọhapụ ụmụ akwụkwọ atọrọ na mgbago ugwu Naịjirịa. Ụmụ akwụkwọ nọziri na praịmarị dị 50 n'ọnụọgụgụ so n'ime 315 atọrọ na steeti Niger alọtala bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dosode. Ọ dị mma, just last week ndị Boko Haram iswapụ gara wakpo ụlọ akwụkwọ nọ na steeti Niger, St. Mary's Nursery and Primary School, Niger State, kuru about 315 pupils. Here are secondary school students, here are university, here are ụmụaka primary, nursery and primary, ụmụntakịrị 2 years, 3 years, 4 years, 5 years, 6 years. Kuru ha for the past weekend now. Yari otu 50 shiri gba ọsọ lọta, ọ bụ onye man. But ha kurule 315. 50 alọtala. 50 alọ ya webe ya for 270 something. Yes. You know. A na-ekwugharị ụmụaka. Ụmụ school are targets of Boko Haram, ISWAP, bandits in the north. Anyị abatala n'izu ọhụrụ. Anyị nwekwara ike ịnụ another story this new week. Anyị nwere ike ịnụ another story this new week. Ọ dị egwu. Ọ dị mma, Ọjị Ụzọ Kalụ ekwuole na ihe karịrị mmadụ 30,000 ka e gburu because of Nnamdi Kanu. Ọjị Ụzọ Kalụ onye Abịa, Ọjị Ụzọ Kalụ nwa afọ Abịa, Ọjị Ụzọ Kalụ chiburu steeti Abịa, Ọjị Ụzọ Kalụ nwanne Nnamdi Kanu kwuru ya. Ọjị Ụzọ Kalụ nwanne Nnamdi Kanu. Onye sịla egburu 30,000 people because of Nnamdi Kanu. Ọjị Ụzọ Kalụ said it. Dị egwu. Ọ dị mma, El-Rufai ebola ọchịchị steeti Kaduna ebubo na ha kwụrụ 1 billion to bandits. Na ha kwụrụ 1 billion to bandits. Now the governor of Kaduna State eshiwela ọnwụ na El-Rufai ga-eweta evidence of receipt ha jiri kwụọ dị ụgwọ. Nwanne El-Rufai sị na ekwụrụ ụgwọ ekwụrụ ya because he was former governor, because he paid. So he knew he will pay. You will pay. El-Rufai kwụrụ ụgwọ, he paid to bandits. He said it. That you have to go to Niger to pay bandits to stop coming to southern Kaduna. So ọ bụrụ na El-Rufai sị na go abụ gọvanọ na-akwụ, unu ị na-akwụ, he was there before you. So ọ ma ihe ị ga-eme. Ndị bandits ndị a niile no be business they do. So El-Rufai knows. So El-Rufai sị na ekwụrụ nwanne ekwụrụ. So El-Rufai ga-ewetezi receipt ijiri kwụọ bandit 1 billion. Now they serious about that. When people are serious about email insecurity na Nigeria, I gama. For now, unu adịghị serious. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta ya kpamkpam bioma anyị na-akwụkwọ akọbịa arịgọkpọkọ na Nsụkwọchị Ọchebe na Nsụkwọchị na TV na kwesịrị Nsụkwọ TV na YouTube ka Chineke ga n'ihu gosibala m nnukwu ụbọchị taa ka jibọla anyị niile siriri werere.